ekele gị Maazị Chukwuko Omeniro na narọ ndị Izọgụ Washington DC ndị eji ede mba Chief Injinia Osi Oruche Omekanne ya Idoka Mmụta n'Igboland onye ọma Chief Mike Ogbonni ya Ogbumokwe Ogbueze member anọ Abụmọdị Chief na-aba kedu maka Ndubuisi Ogbonna Injinia Obinanne Oliver Nwankwo Otigbu Ịnya na arọ dị Izọgụ anyị ekele gị ndị Igbo kwenye na ụwa si na chi ya mere anyị ji emeso omenala anyị ike tata anyị ga-eme ya n'ụzọ pụrụ iche maka na eze ọha egwu ego chinchim na ịkọwara anyị ụmụ ihe dịgasị aṅa nke anyị ga-aba n'ụbọchị nke taa bụ ọfọ imirikiti ndị ụwa na ugbu a ihe ha ji aka ha meta ụfọdụ bụ ihe ndị ma ihe ndị ihe na-agara nke ọma bụ ndị ma ka esi eweta ngọzi na ndị okenye ma ihe nke ukwuu ha wee na-eweta ngọzi ha ụwa wee na-adịrị ha mma mana imirikiti bụ ndị ụwa ha niile mechigoro ihe niile kpochie ihe na-esiri ha ike maka na ha jụrụ omenala jụ otu ndị okenye esi eme ihe na gbogbo ha amaghị uru ọfọ bara uru ọfọ bara na awọm ya ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa enweghị onye m ihe chi ga-amụ mana ewe ndị Chineke ilo ihe dị iche iche ha mara ka ụwa si aga mara omimi ụwa ndị dị otu a bụ ndị dị ka eze ọha abụ m Chizzy Ani eze ọha anyị ekele gị eze ọha dịka anyị si eme ya a ga-agọ n'ọfọ agọsị ọfọ anyị abanyezie n'okwu ọfọ ka ndị ụwa mara na eziokwu na ndị Chineke gọziri ndị Igbo dịka ọhaneze na-ege anyị ntị dịka asị m onye ọbụla bụ onye pụrụ n'ebe igwe ebe na-ehe n'okwu okwu ya nọ ya na-ebata n'ebe a na anyị bịa ka anyị si abịawata enwenụ ka anyị mana ihe anyị na-eme anyị na-ayọ Chukwu bụ ihe niile osi dịka na oche anyị ji n'aka na-aga ọbụla ọkụ oji abụ ka anyị kpọkwu ihe na-emere ndị Igbo ihe niile ka anyị na-akpọ asị m Chineke kere n'igwe Chineke kere na Chineke kere mgbe oke mgbakọ na-ekwe ọjị tara ọjị ha kpọkwa m Chukwu na-emere ndị Igbo na-ekwe ọjị batalụ ndị ekwe mekwa tara ọjị dịka ozozo bachakwa tara ọjị dịka asị m na ndị Igbo ya dụka echi na eche nakwa na-agụ agụ ebe anyị ga-eri ya abịa nke iri anyị agbakwa ọsọ bụkwa ha igbe anyị ga egbukwa onwe ekwu n'ebe a ka o ji eme ka Igbo nwere ike dị na mma ka anyị na-ekwu anyị na-ekwu ka anyị kwugide nwoke anyị na-ekwu ka anyị kwugide nwaanyị kama anyị na-eme bụ ka ndị na-agbara omenala ọsọ kama na omenala bụ ihe ọma na ọ bụ otu esi gbata omenala mere eji agbara omenala ọsọ omenala abụghị ihe ọjọọ osi na onye ọbụla nyere ndụ anyị na-ekwu bụrụ n'afọ na anyị adụ ka echi eche nakwa na-agụ agụ ihe anyị ga-eri ya abịa ma nke eri anyị agbakwa ọsọ onye ọbụla bụkwara igbu mmadụ gbuo nwa abụkwa na-eji ọgụ a sị m onye ọbụla sikwa ka egbuo mmadụ ibe onye ọkwa isi o buru ọhịa m na-ekwu na-eke ka m na-ekwu n'onye na-ekwu n'afọ na-ekwu na mkpọ
ndụ anyị adụ ka echi nakwa na-agwụ agwụ ụzọ anyị abụ ụzọ mmiri maka ụzọ mmiri nakwa na-echi echi ibe anyị eri ya abịa ma nke ri anyị agba ọsọ ochi dịka na iji anyị ndị Igbo na-eji n'ọkụ maka ọdịrị Igbo niile na mmadụ kwa ndị kwere nke ndị Igbo na mma a sị m na-agọta bụ ndụ onye na-emeji ihe anakwa makọta ndụ onye na-egbu mmadụ ibe ya na makọta ndụ onye na-eme nchi ma onye na-eme eje ka egbuchuo mmadụ ibe ya maka na nchi na-eje abụghị omenala ka ọ bụ ya mbute ka ọnwụ so anyị adụ ka echi nakwa na-agwụ agwụ Ezeọha ọ dị mma Ezeọha gọ n'ọfọ wee na-awa ọjị ọwasa ọjị anyị na-aga n'ihu mana gịwa na-ege anyị ntị nekwa isiokwu anyị n'ụbọchị nke taa isiokwu anyị n'ụbọchị nke taa bụ ịgọ ọfọ. Gịnị bụ ịgọ ọfọ? Kedu uru dị n'ịgọ ọfọ? Maka na mgbe gboo ọ na-abụ ịchọ ime ihe asị ya ijikwa ọfọ ị na-eme ihe asị gị ijikwa ọfọ nke ọbụla onye mere ajụọ ya ijikwa ọfọ maka na a na-asị na nwoke eji ọfọ nwaanyị ji ọfọ mana ọfọ mana onye ji ya ụfọdụ bụ ndị nagoro n'iyi maka na ha anataghị ngozi okenye ha anataghị ngozi nna ha anataghị ngozi nne. Ngozi a na-ekwu maka ya bụkwa ekpere nne na nna na-ekpere dị ụmụ ya. Ụfọdụ bụ ndị jere gbanwesie ihe niile ụbọchị ha ga-anụ nwaanyị ha agaghị anata ngozi nata ọfọ nne nata ọfọ nna. Ụfọdụ bụ ndị ha chọọ ime ihe ha ga-eme ha amaghị ile na ike dị n'ọfọ. Ụfọdụ bụkwa ndị bugoro ọgaranya ngadanga maka na ha kwere n'ọfọ okenye gọrọ ha ọfọ nne ha gọrọ ha ọfọ ihe ọbụla ha chọrọ ime a na-agọrọ ha ọfọ. Nwanna iji ọfọ ịma ọfọ ihe a na-eme gị ịma na ọ nwee ike ịbụ obere ihe mana ọ bụ ajụzie akụziere gị ụzọ ka anyị gbapịa ọsọ. Ezeọha ọfọ gịnị bụ ọfọ? N'ọjị nke a ihe anyị bịara bụ n'ọkụ eje maka anyị kọwapụta ihe ọfọ balụ ulu ọba n'ala Igbo maka ọtụtụ ndị mmadụ ama ihe a na-akpọ ọfọ. Ọfọ dị iche onweghị onye ọbụla nwoke bụ nwoke nọ n'ụwa ma nwaanyị nọ n'ụwa ọfọ adịghọ na-ehụ mgbe na-ekpo ka n'ime omenala iji ọfọ maka na eme enumana gwa na mmadụ bụ ime isi ijikwa ọfọ ha bụ ngị eka nta ka eji atụba machi na ejikwa ọfọ enweghị onye ejikwa ọfọ n'ụwa anyị fụrụ anyị nọ ma ijekwa omenala ma iji omenala ma ụka ka na-ekpekwe ijikwa ọfọ ha wee na-aga. Abịa n'ihe elu ka ọfọ enwe ochie akpụkwa ọfọ n'ala Igbo. Abịa n'ihe elu ka ọfọ enwe otu esi enye ndị mmadụ ụfọdụ iche iche n'ihe onye na-eme ka esi enye mmadụ ọfọ. Abịa n'ihe elu ka ọfọ enwe ọchịchị mmadụ ga-abịa chọọ ka ọ chịa dịka enwere dịka onye ndu enwe ụdị onye ndu ga-apụtawa ewere ọfọ wee onye ka owere duwo ndu ahụ dịka ọtụtụ ebe dị iche iche dịka igwe achọọ ichi igwe ọfọ ka a enye igwe achọọ ichi chief ọfọ ka a enyekwe chief onye bụ ndị ndu ike ngozi abịakwa dịka na nna na-enye nwata ọfọ enwere ọfọ ezi enwere ọfọ ụmụnna enwere ọfọ ọha obodo ọfọ dị n'iche n'iche abịakwa na-ekwuru ọfọ mmadụ na-enwe n'ụlọ asị na ya eji ọfọ ka ọsị ma ndị mmadụ na-ekwu ọfọ dị ọtụtụ ihe dị iche iche iji ọfọ dị iche ọfọ enwe ha na-akpọ ọfọ ọ bụghị mgbe mmadụ otu osisi bụ na ya eji ọfọ enwe mmadụ emewu isi iji onye ahụ ọfọ and ọfọ dị n'imegwu ọfọ bụ idebe aka ọcha were ngozi Chineke ine anya na mkpụrụ aka ntasịrị ọfọ ka ọ bụ na-enweghị onye nwehụ mkpụrụ aka ahụ abụọ ka mgbe mmadụ ji ejide osisi achị ụlọ ọfọ asị na emetụ ọfọ aka na ọgọ dị mmụọ abụghị mgbe aka bụ ụwa osisi ọfọ eji ha anyị nsị dịka anyị ncha nsị eji ma nje osisi ọfọ omechi ike na-enwe ha nweghị na-akpọ osisi ọfọ enwe nsọ asụrụ osisi ọfọ osisi ọfọ a na-eme mmadụ chọọ echi obodo a na-enye osisi ọfọ mmadụ chọọ echi mgbe dịka na abịa na ihe aba ama mmadụ chọrọ ịnekọtawa anya onye a na-eji ọfọ wee nwa iyi mgbe a na-asọ ọfọ nsọ a na-ekwere ohu ọfọ ugwu ọfọ na-eme ha chọ ka o mee mana ọba bụ na ọbụla si na ya igodogo n'igwe na-ewere ka ọfọ fọdụ ọ dị mma abịakwa na ọfọ ọdụ nkwa ụzọ ọzọ na-akpụkwa ọfọ mmadụ ịgọrọ mmadụ ọfọ dịkwa iche ha chaghị bụkwa ọfọ ka ọgwụ dịka asụ na mmadụ chọrọ ịgọrọ onye ọfọ n'ụwa ga-adụrụ ya na mma ọkwa ọfọ ka ọ bụ enwekwa ochi ochi n'aka wee okwu okwu anọkwa okwu ọnụ ka ọgwụ ọkwa ọfọ ka ọgwụ. Kedu onye kwesịrị iji ọfọ? Onye kwesịrị iji ọfọ bụ emere ọfọ bụ mgbe ọfọ bụ nwa ngwụlọ ọfọ bụ onye ka ọcha na-eji ọfọ onye ka ede ọcha ihe na-eji ọfọ ịma na-abịa na ọfọ bụ nwa ngwụlọ ka ọfọ bụ maka na ọfọ bifo ọfọ yere eme ihe ọ na-ete aka mana omewe emewe oluo ebe ahụ eluo ka ha na-achị azụ a ga-esi na iji ọfọ bụ ije nwa ngwụlọ. Ọ dị mma a sị na onye ji ọfọ
ga-emeri n'ije na-emeri na-enwe ihe na-eme ya ehe ya bụ edebere aka ya ọcha dị nsọ ya bụ ọfọ ọ dị mma ma ọtụtụ ndị mmadụ iche iche na-ahazi eji ọfọ maka na iji do ọfọ mmadụ ga na-emeghị isi ọfọ na ijikwa onye ahụ ọfọ a na-emeghị isi ijikwa onye ahụ ọfọ mana inwe ndidi ọfọ ahụ ya nọrọ gị ọgụ ka iji wee chọọ ọ dị mma ịghọ ọfọ gbara ọkpụrụkpụ na-adị ile ọfọ nne na nna ọ bụ ọfọ dịka nne na nna ọfọ dịka ọfọ ihe agwa ọfọ nne na ka nne na nna ịgọrọ nwata ọfọ na nwata na-eme ihe ọma asị ya ụwa dịrị ya na mma na nwata mere ihe ọjọọ asị agwafọ nwata ọfọ na ọ gaghị adịrị ya na mma ọ dị ụzọ ọfọ na-abụ nne na nna na-agọrọ nwa anda na ọ gọrọ nke ọma ma ọ gọrọ nke ọjọọ nke ọjọọ a na-akpọ ya ịbụ ọnụ ịbụ ọnụ ya bụ na oge agọrọ mmadụ ma ọ bụ abụrụ mmadụ ọnụ nke ha dị iche mana oge ekpere gị ekpere ọ na-adị ile ya bụ ọfọ nne na nna maka na ndị nne na nna bụ ndị na-anọchite Chineke na-anọchitere ụmụaka dịka Chineke nke ụmụaka nke ụmụ ha fụrụ anya ọ dị mma imirikiti na ime unu na-ege anyị ugbu a ụfọdụ bụ ndị ha ghọtaghịzị ka ha si ebi ndụ maka na ha amaghị uru ọfọ bara ụfọdụ bụ ndị ejikwanara ihe dị iche iche maka omume ha ewetaghị ngọzi ewetaghị ọfọ ihe wee dị ka o si dịrị ha gee ntị ewere ka o si dịrị gị n'ụwa ebe ị wesịrị maka na gboo ndị okenye na-abụ ewere ka o si mee ha chọba ndị Chineke gọziri agọzi ya amamihe ma ihe achọba ụzọ mmepe ụzọ agamnihu ndị dị nsọ ndị debere aka ha nsọ ndị ha na Chineke nọ Chineke nsọ ma uru Chineke bara ma uru ekpere bara maka na ike dị n'ime ọfọ ha na-eje chọrọ ndị ahụ gaba ndị ahụ bụ ndị a na-akpọ ndị eze mmụọ ndị dibịa ọdịnala anyị were dibịa ọdịnala ebe a were edemede maọbụ akara mkpụsị maọbụ mkpụsị edemede gị depụta akara ekwentị dibịa Ezeọha oge ọ ga-eru ka ị kpọọ ya mara ka a ga-esi weta awele nke gị site na ụzọ ọfọ akara ekwentị dibịa Ezeọha bụ 080 723 52991 ya bụ 080 723 52991 unu nwekwara ike iwe dibịa Ezeọha na 090 386 76718 ya bụ 090 386 76718 dibịa Ezeọha bụ dibịa ọdịnala nke bụ eziokwu bụ na yawa bụ onye ọ na-abụ ọ bụrụ dịka ndị gboo si eme ya ha eje mata ihe na-eme wee gabazie n'ihu ụfọdụ anaghị eme ihe ọbụla ha agaghị aga ọrụ ma ọ bụ na agaghị atinye aka na nnukwu ihe na-eje iju ese ụfọdụ bụ imirikiti n'ime ndị gboo na-abụ ha chọọ ịnụ nwaanyị ha na-eje ajụ ese ụmụ obere ife dị one na ole ka a ga-agwa ha ụfọdụ bụ ndị a ga-asị jee ebe dị otu a jee ebe dị otu a jee nata ọfọ ọ bụ ndị enyere ikike ime ụdị ihe dị otu a na gboo na-eme ya mere na ndị gboo na-ebi ogologo ndụ ihe na-aga nke ọma n'obodo nekwa akara ekwentị dibịa Ezeọha ọzọ ọ bụ 08181895359 08181895359 unu nwekwara ike ịkpọ dibịa Ezeọha na osi ebe apụta na 08029567274 08029567274 ọ dị maka anyị na-aga n'ihu dibịa Ezeọha ịfụ na ugbu a ụfọdụ na-abụ ha echefuo ọnọdụ ndị okenye ọnọdụ ndị nna na nne ha chọọ ime ihe gbara ọkpụrụkpụ ha na-agba awagharị ebe niile kama a ga-eje nata ngozi dịka ịmatụ ụfọdụ na-abụ ha chọọ ịnụ nwaanyị ọ bụrụ agaghị eje nata ọfọ n'aka nne na nna ha sị na-enwe ihe na-eme kọwagono nke ha ịma na abịa n'ụwa anyị nọ n'ime ya na anyị nọ n'ime ya ọ ndị mmadụ na-eme ụwa a jido ka ọ na-atụ anyị bụ ndị mmadụ n'ọnụ maka na nne gị na nna gị bụ Chineke nke mbụ ife ụzọ fụ anya n'ụwa bụ onye nke anyị abụrụ ọgọlụ gị ọfọfọ nwere ike ịdị ile
maka na a mere enwe mgbe anyị bụla pụta sị ụdat na nne na-emegbu nwa maọbụ na nna na-emegbu nwa enweghị ga mụta nwa na anaghị ekpekpe ka nwa ya nwere ike na-aga n'ihu ọ dị n'ọfọ maka na nna mụta nwa sị nwa ya hapụ ịga n'ihu mana nwa nna ha ga-ata afụfụ ụwa ndị mụtara nwa sị nwa ya ga n'ihu mana nne ha ga-ata afụfụ ụwa mana enwe ọtụtụ ebe dị iche iche ihe eji asị nọ nne gị na-egbu gị nne ya na-egbu ya mụfụta ụgwụ nọ n'ụwa nna ya na-egbu ya mụfụta ụgwụ nọ n'ụwa e kwesịrị mmadụ chọrọ ịnụ nwaanyị ịnata ikere n'aka nna ka nna gwụbụsara gị ọnụ ọnụ anyị bụsa ọnụ ha niile bụ ngịnị bụkwa ọfọ n'ijigo nna gị ọfọ ka nwee ike ịbụsara gị ọnụ enwe ike nwaanyị chọrọ ije di chọọ ka di bịara ya maọbụ na ọ chọrọ ịnụ di o jee n'aka nne ya wee nata ọfọ ha natara nne ya ime na ọfọ dị iche iche ọfọ abụghị ọrụ ka na mgbe a pụtara otu ochi were si na abụghị ya bụ ọfọ ịbụsa ọnụ bụ ọfọ na ndị kpọrọ si na nwa m na ebe ọbụla ịbịara ihe ya n'ebe ya nọ na from tata nọ ga-adịrị gị na mma ọkwa ọfọ ka ọ gọrọ na nna si na from tata nọ ga-adịrị gị na mma ọkwa ọfọ ka ọ gọrọ maka na ọfọ a na-aga gị ọ bụ ekpere a na-ekpezi n'ụwa nke anyị nọ n'ime ya na ọ bụrụ oge mgbe gboo asị dat na ihe a na-akpọ ebe akpọ ekpere bụ ọfọ na-achọrọ ịgọ bịa ka jego onye ọfọ na-achọ ego onye ọfọ n'aka onye ndu chọrọ ebe fa eti onye ndu n'ọchịchị ọfọ ka ga-eji wee nwe iyi ọfọ ka ga-ejikwa n'aka ihe sie ka o bute ọfọ ọ dị ma eze ọha ofu ihe ọzọ bekwa na ọfọ a na-ekwu okwu ọ dị ka osisi a na-akpọ ọfọ mgbe waka bụ nwa na-akwara osisi ahụ ugwu azụ ọfọ ọ bụ mana ihe mezi na ọgbọ ọbụla enwe ụzọ ịchọrọ ịkwara ebe osi nwa ugwu ọ dị ma a na-asị na nwoke ji ọfọ nwaanyị ji ọfọ mana ọfọ ma onye ji ya nwata nwee ike ịga ọfọ nwata onwe ọfọ nwata nwee ike ịga ọfọ maka na ofu nkwụsị aka niile bụ ọmụhụ onye ọdụ ha n'aka ihe nwata ga-eji oge ọfọ bụ na ịfụ ndat na enweghị ụzọ eji emegide onye anụnwa na enweghị ụzọ eji emegide onye a nwata nwee ike ịga nwata ibe ọfọ ma ọ gọrọ onye tọrọ maka na enwe nwata enwe ege were ya bụ okenye ọ na-emegide nwata azụ na-emeghị iwe oge emenwu nọọsụ ya gọrọ ọfọ bifọ dị ire nwata nwere ike isi ogbube aka ọfọ na asị na ejikọghị ọfọ kedu ihe mere iji eme mmegide anyị na-eme ya maka na mmụọ dị n'iche n'iche ewe ike dị na mmadụ abịazi ebe nwata ahụ nọ n'ọsị ya ewe ihe dị iche iche ndị mmadụ were maka ọtụtụ ndị mmadụ na-ewenye na ha bụ okenye ha na-ara ike ịkpagbu nwata and nwata kwekọrọ okenye ugwu nwata ha asị na ihe anyị mere ọkwa na ya eji owe ọfọ n'ihe kwasọ gasị ọkwa na eji owe ọfọ n'ihe a ka ọ bụ ihe ya na-ekwu abadị niile ya bụ ọ bụ na aka ya adịghị ọcha ya bụ ọfọ iji ọfọ ha niile bụkọsọ mmadụ kpọrọ ọfọ mana ya ka ịdị ọcha ka ọwụ Igbo nke a igosi unu na gboo na ndị Igbo na-agbara alụ ọsọ mere na ha na-asị na ha na-eme otu Chineke si kee ha debe ha nsọ na enweghị ihe ga-eme ha onye ọbụla ha gọrọ ọfọ ọ ga-agara ya onye ọbụla ha bọrọ ọnụ onye ha afụ ihe gaa n'iru eze ọha ịma na abịa na ọfọ anụ a na-aga agụ enwe ndị na-eweta oshi ọfọ ụtụtụ dịka mgbe okenye ka bụ okenye obi na ụtụtụ ọsa ịhụsa ya ka weta ọjị were eme ekpere ụtụtụ wụbụ ọfọ chi na-ata na chi efokwe ọfụfọtakwa ha ya eri achọ etinye mmadụ n'ọchịchị maọbụ ihe ọbụla chọrọ itinye mmadụ n'ime ya a ga-enye onye ahụ ọfọ ọ dị ma eze ọha ka anyị were ya bịa dịka gịwa bụ dibịa eze ọha na afa gị kedu ụdị nsogbu ị na-afụgasị na-ebutere ndị ụwa nsogbu ugbu a na-eme na ụfọdụ imirikiti gbapụrụ ụmụ obere ihe dịgasị anya dịka isi akọwa ya ebe a mere na ihe niile bịara kwugharịzie ọ dịghịzi ka o si adị ụfọdụ ndị ụmụ ihe ọfọ a na-ekwu mmadụ idebe aka ya ọcha kwesịrị ime obodo ha na-agasịrịrị were ezinụlọ na-agasịrị iwe ha na-emezi kedu ụdị ihe ị na-afụtagasị ugbu a dịka ndị na-abịa n'afa gị ịma na abịa n'ụwa anyị m na-afụtaga bụ nọọ ndị mmadụ enweghịzi okwukwe na ihe ụta na-arụ ha ọrụ ọ ya esi egbu ndị mmadụ and ọfọ bụ nwa ngwa ụlọ iji ọfọ bụ na ọ bụ mbọsị edele apụ ka apụ na dele mmadụ nwere ike ịga ọfọ na-asị ihe emere ya ọ bụkwa na emetere ihe a kọsọ bụ ihe ụta eme ọma mgbe oge ahụ ọfọ maka na ọfọ bụ nwa ngwụrọ mana ihe ọfọ bụ na ọfọ na-eto aka mana ọfọ bido ọla ebido na ha na-achị azụ ha ga-esi ekwu enukwu a na-asụ na ọfọ bụ nwa ngwụrọ nsogbu anyị bụ ndị mmadụ na-enwezi bụ na anyị ekwetaghịzikwa na ibe dịka na ọfọ na-arụzi ọrụ isi na ọka eme oke ime ote ọ dị ma ewezi ka ndị mmadụ si wee ụmụ nsogbu a chọọ ịbịa fụ gị kedu ka a ga-esi fụ gị abụ m onye Enugu steeti ka mbụ onye Nkanụ na mbụrụ abụ m onye Mbulubu ugbo egwu Mbulubu onye ha rutere uhie n'ala ọjụọ kwụsị ya ndị baịk eje nke eze ọha na Mbulubu ha ya evute na be m ebirutekwa na Mbulubu Chineke na Mbulubu sidat ndị na-achọ eze ọha aya kpọta na be m ọ dị mma nekwana akara ekwentị eze dibịa eze ọha akara ekwentị ya bụ 080-723-4
08032352991 ya bụ akara ekwentị dibịa ọdịnala Ezeoha ọ bụ 08072352991 maọbụ 09038676718 09038676718 unu nwekwara ike ịnweta dibịa Ezeoha na 081-818-95359 081-818-95359 maọbụ na akpọ dibịa Ezeoha na 080-295-67274 080-295-67274 anyị ga-agbapụ ekwentị ka gịwa na-ege anyị ntị wee soro tinye ọnụ na ihe anyị na-ekwu na ya nke ụbọchị taa bụ ọfọ iweta ngọzi na uru niile ọfọ. Akara ekwentị gịwa ga-eji wee tinye ọnụ bụ 09023111009 or 0909-771-1009. Yeah, 0909-771-1009 or 0902-311-109. Akara ekwentị gị wa bụ onye na-ege anyị ntị ugbu a nwere ike iji wee jụọ ajụjụ nke gị. Onye na-akpọ? Hey, Eze Enugu. Ekenekwe m no. Nde ka ị mere Eze Enugu? Anyị nọ. Ezeoha ekenekwe m ọga m. Onye isi amekene. Ezeoha azụmata ịgọcha. Deme. Biko unu mana dịka anyị chịrị okwu unu. Mụ abụ onye isi omenala n'aka mangwu. Mụ na-agụ ma mụ na-agụ odo. Mụ na ndị otu m. Mụ na-agụ ma mụ na-agụ odo n'aka mangwu. Mụ na ndị otu m. Anyị ga-abịa n'odo. Mgbọdụ odo ka anyị unu ka azọ Chineke meghị. Unu wee ka n'odo. Anyị ga-abịa nke a dị n'ọfọ. Anyị ga-ajụ ya baik ma abịa n'ọfịs. Nsogbu adị. Dịka m nwa enwere m ọfọ mana o nwere ọfọ na-asọ nsọba anyị. Ọfọ adị aba na kichin. Nwaanyị ede ebi ofu aka. Ana m agụ ọfọ. Dịka anyị si ekwu ọ dị mma. Ndị alụrụmana na-akpadi imebi ọfọ mana ọfọ ekwere. Dịka be anyị kịta o nwere ebe ga-abịa na-ekwu ekwu anyị ga-eweta ọfọ achị mba achị ma ahapụ ọfọ adị egbe na-emeri ihe ana m ekene ugwu dịka be anyị kịta o nwere ụfọdụ ndị na-azụ anụ mmadụ zọrọ anụ mmadụ ahụ adịghị mma kịta nshi abịa na onye azụ anụ mmadụ achị gbara ya ha zọrọ o nwere nke na-achị ya gba nwoke nwa nwaanyị. Eze Enugu ei ogbubiela Eze Enugu ị ka nọ ya ọ dị mma. Eze Enugu nke a Eze Enugu kwuru ịmara ọrụ ka ihe ọ na-ekwu dịka ana dịka ịzụ ana enwere ana ga na-azụ osie ụdị ka anaghị esie ike asị kedu onye ọbụla ji ihe ji ọfọ fa niile na-akpọ ọbụgodo ya ka ya dị ọcha abịazie isi na ọgụ nwa bụ ihe nwe ana onye nwe ogụ na onye ahụ ibe ike ịpụta na esi na ọbụkọ ọbụgụ nwe ana ka herota mekwu na ana eweka ọfọ ha na-eweta ọfọ ọkwa osisi ọfọ emetụ onye ha n'isi si ọgwụ na ọgwụ nwe ana agụ na agọsị na ọbụgụ nwe ana ka herota mekwe onye ka ekwuru ọgwụ ametụ ọbụkọ na ọbụ ya nwe ana agụ ọzọ ya herota mekwe ana adị ọkwa sọsọ osisi ekete. Ọ dị mma ka anyị were ndị na-atụ. Onye na-akpọ? Ekele. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Afọ m bụ Maazị Maduekwe, ana m akpọ from Enugu. Maazị Maduekwe gaa n'ihu. Alaka m ihe unu na-ekwu na mgbede a omenala amagbu onwe na mgbe gboo omenala dịbụ na ọnwa adịrọkwa n'otu ọ dị kịta. Ana m elute bụ ụnyaa na nna nne m dị ndụ ọ na-atụ isu ezigbo dibịa kara ka ọ sụọ ọfịa suzuo 7 times ma ọ na ọ kwụbara aka ọta eme ihe ọ na-eme suzuo 7 times ma dịrị ndụ maka bifo suzuo ihe anwụrị na ọhụrụ ị na-akpa mana kịta abụ na-emezi arụ na-emezi onye ọbụla abịa nakpuo n'ụka wee na-akpa tempọmpụ niile a na-ete na-ekwu amagbu onwere dịka omenala omenala ga-abịa ebe gawa. Ọ ya ka anyị chọọ ka onye ọbụla kwesie na omenala ike maka na oge ahụ omenala dị ụwa dị mma ndị mmadụ na-atụ egwu Chineke. Ezigbo ọzọ omenala bụ ọzọ Igbo na-eri nri ụda na-atụ igwe ndị mmadụ ejiri ofu iko na-aṅụ mmanya na-erikọ nri n'ọgbọ. Oji ọzọ gbara akara gị dọrọ ọzọ akpagharị alakwunye mmadụ. Mba nke ahụ ịkụziri ọ bụrụ ụdị okwu a na-ekwu n'ehihie otu ọ dị ma Ezeoha ewu ihe okwu ọ rụtụrụ aka dịka ndị dibịa otu unu imirikiti n'ime unu
na gboo ihe eji ama dibịa bụ o mechaa ihe ọ ga-emere ya ọgọlụ ya ọfọ tie elekwarịrị ka ya si mee na ọ bụ na ya adịbeghị ọcha ọ bụ na ọ bụkwa na ọ bụ Chineke siri ya mebe ihe na ọ bụ na ya na-eme ihe ọgọ ọfọ si ka o lelo ya mana imirikiti n'ụmụ ọrụ n'ime unu mmadụ one na dibịa ọdịnala na-agọzi ụdị ọfọ ahụ abịa na ọfọ efere a na-ebu ebu onye ọbụla bụ dibịa ukwu ya ka ọtọ enwere ọrụ ya shelu alụgọsị wuto ọfa ujugodo ọfa agụgodo ọfọ ka ịma ka ga-adị ọcha mana nsogbu anyị bụ ndị bụ oke ọchụchọ oke ego ya egburu anyị bụ ndị omenala bifo ya na-alụ ọrụ na ebugbu abụghị dibịa na-alụ ọrụ enwere ọrụ ka mmadụ nwere ike sigba mere onye dota ihe na onye dota mere ihe dota ise ojukwu ọfọ ọsụ ise enwe bụ nte ọfa ogogodo bụ onye chọrọ ime orudora kedụkwa maka ndị dibịa na-eme ajụ ihe so mana ndị ha na-eme ajụ ihe ahụ ha anaghị ajụ ha gwa onwe ha na aga ọfọ anaghị ajụ gbasara ihe ọfọ sọsọ ihe ma bụ dịka gwa ha ekwe ịchọ ka alụ alụ ha agwaghị eji egota na-alụ ozugbo ọ dị mma ịma na ọfọ mmadụ na-eji ọfọ alụ ọrụ ji ọfọ na-alụ ọrụ ịma na ọfọ ọdụ mmadụ iji ọfọ dị iche na mmadụ ịga ọfọ ka anyị were ndị na-akpọ onye na-akpọ biko gwa ya afa gị nwanne afọ mara eze mmụọ Ejimaja steeti akpọ a na-eze mmụọ ọ ga-adịrị gị mma biko onye na-akọ unu biko jisiri ike anya unu na-eme amaka daalụ taa mbọchị mbụ m na-etinye ọnlaịn a mbọchị m ga-eme ọzọ anyị amanya anyị ga-eme biko jisie ike ọ ga-adịrị gị ma anyị na-eme ya kwa ụbọchị Fraịde na ọkwa elekere ya 3:30 ee oke ebe ya Fraịde ọbụla ike Chineke na mgbata ugozie unu ya gaziere gị a na-eze mmụọ ọ ga-adịrị gị mma mụ na agụlụ abụọ udo ifugo ka ndị ji eziokwu bụ agọcha ọfọ asị ma gị onye na-akpọ ekele gị biko gwa ya afọ gị na ebe isi abụ Chukwuma gaa n'iru okwu na-ejide mma onweghị ihe chọrọ ite kama na ihe chọrọ ite eto n'ọnụ bụ okwu unu dị mma ihe a nara na anyị nwa bụ ndị nna ha zụrụ n'ụzọ chọọchị ee Chukwuma ewetana ya da anụzi ihe na-ekwu biko iwe ike kpọghachi anyị azụ akara ekwentị eji atụ ọnụ n'okwu na ihe anyị na-eme ebe a bụ 09023111009 maọbụ 09097711009 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu onye na-akpọ ekele m gị biko gwa ya afọ gị na ebe isi ọ dị mma nke egbubiela onye na Blessing ebe ka isi akpọ ọ dị mma biko ị ga-esi na ekwurekwu gị pụọ ka anyị na-anụ ihe ị na-ekwu ọfụma ana m anụ olu m ebe a oge ọ dị nkwadobe anyị na ya na-akpa onye na-akpọ ekele gị biko gwa ya afa gị na ebe isi akpọ afọ m bụ Chief Charles Oligbo onye nze Oligbo gaa n'ihu Chief Charles Oligbo gịnị ka chief pụtara ichie onye nze Oligbo gaa n'ihu oke ọ ga-adịrị mma ọ ga-adịrị mma udo abụ m okwu a na-asụ anya ebe ọ sokwa n'ọfọ o so n'ọfọ nwanne o so n'ọfọ maka na nke a ndị mmadụ na-achọ ịtụ asị ịnwe eziokwu ha ekwuo ya onwe ihe ga-eme achọrọ m ịnwetakwa nọmba ahụ ọzọ nọmba adịbie ka m kpọọ ya ngwa gbaizie ka anyị were ya ihe ọzọ m na-etinye ọnụ n'ime ya bụ eziokwu ihe unu na-eme dị mma and onye kwụwa aka ya ọjọọ ọ ga-nweta ọrụ ama Chineke Chineke si n'ekike onye ndị a niile ndị mmadụ na-eme gwụja dị ya oge ugbu a ọ na-ene nsogbu a na-adịrị ha mere ndị mmadụ anaghị aka nka eziokwu dibịa eze ọha ihe ọ na-ekwu eziokwu bụrụ n'eziokwu ihe ga-edupụta gị werekwe eziokwu onye n'ala mmiri tupu ị na-ewepụta aka eziokwu akwụrụkwa n'elu mmiri maka na okwu a na-asa ya anaghị ebi ebi ọ naghị epe epe ọ ga-adịrị gị mma nwanne
udo dịrị gị Chineke gọzie gị ọ dị mma maka ndị chọrọ akara ekwentị Ezeọha maka ndị nọ na mkpagbu dị iche iche wee chọọ ịzọpụta onwe ha site na omenala kpọọ Ezeọha na 08072352991 08072352991 unu ga-akpọ ya na osi ebe a pụọ ma ọ bụ na akpọ ya na 09038676718 08038676718 ma ọ bụ 08181895359 080 nwekwara ike iwe ya na 08023956767 nke bụ eziokwu bụ ịgwa unu eziokwu onye ọbụla kwere na omenala ikwesie ike maka na omenala ndị Igbo ga-adịrịrị anyị bịaghachite ọzọ anyị ga na-ewukwara okwu unu kwere na omenala kwesie ike maka na omenala ndị Igbo dị mma